You got it? Okay. Excuse me. Too much noise. Too much noise, please. Too much noise. 1:30 Mass about to start. Thank you.
mmụọ nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi n'ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne nna Chineke, taata bụ ụka nke ise n'oge Ista, oge olili mbilite n'ọnwụ Kristi. Anyị na-achụ aja misa maka ezumike mkpụrụ obi Ezinne Dorothy Agwe dịka nze na lọlọ Ezekiel Egwim si wee yọọ ya. Ka anyị natazi isi ya tiezie mkpa ndị ọzọ anyị bugasị n'uche. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma ka nnukwu eme nke Yukaristia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị logara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otuto dịrị Chineke n'elu kacha elu. Udo dịrị mmadụ, ndị ha ra
Ka anyị rịọ arịrịọ. Chineke anyị, nzọpụta si n'aka gị abịara anyị. Imeela anyị ụmụ gị, bịakwa kwe ka anyị kwụrụ n'ihu gị. Biko were obiọma gị gee ntị n'arịrịọ anyị bụ ụmụ gị ịhụrụ n'anya. Ebe ọ bụ na anyị kwere na Jesu Kristi, nye anyị ezigbo inwere onwe anyị na aṅụrị nke ndụ ebighị ebi. Site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ n'aha Chineke n'otu nke mmụọ nsọ Chukwu, site n'ụwa tụwa niile. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Pọl na Barnabas wee zisaa ozi ọma na Debe, wee mee ka ọtụtụ mmadụ bụrụ ndị na-eso ụzọ Jesu. Emesịa ha wee laghachi na Listra, na Iconium, na Antioch nke Pisidia. Ma ha mere ka obi ndị na-eso ụzọ Jesu nọ n'obodo ndị a sie ike, bịakwa dụọ ha ọdụ ka ha kwụrụ chịm n'okwukwe. Ha gbakwara ha ume na anyị ga-ahụrịrị ọtụtụ ahụhụ tupu anyị abanye n'ala eze Chineke. N'ime nzukọ Kristi ọbụla ndị ozi ahụ ruru, ha họpụtara ndị okenye, bịakwa were ekpere na ibu ọnụ tinye ha n'aka Onyenwe anyị, bụ onye ha kwere na ya. Ma mgbe Pọl na Barnabas gafesịrị ala Pisidia, ha bịaruru ala Pamfilia. Ha wee zisaa ozi ọma na Pega, si n'ebe ahụ garuo Atalia. Ha wee si n'ebe ahụ gbara ụgbọ mmiri ruo Antioch nke Siria, ebe ejiri ekpere na abụ hanye ha na nlekọta na amara nke Chineke maka ọrụ izisa ozi ọma nke a ha rụrụla ugbu a. Mgbe ha laruru na Antioch nke Siria, ha mere ka nzukọ Kristi zukọta. Ha wee kọrọ ha ihe niile Chineke jiri ha rụọ, na otu o si meghere ndị mba ọzọ ọnụ ụzọ nke okwukwe. Okwu nke ose bụrụ ụwa. Chineke m na eze m, aga m eto aha gị ruo mgbe ebighị ebi. Onyenwe anyị bụ onye amara, jupụtakwa na ebere. Ọ naghị ewe iwe ọkụ, ịhụnanya ya ebuka. Lee ka ịdị mma nke Onyenwe anyị si gazuo ihe niile. O ji nnukwu ebere na-elekwa ihe dum o kere. Onyenwe anyị, ihe niile i kere ga-ekele gị, ndị enyi gị ga-agọzikwa gị. Chineke m, ha ka akọ akụkọ ebube nke alaeze gị, bịakwa kwupụta ike gị. Ha ga-eme ka ụmụ mmadụ mata ọrụ ebube gị, bịakwa mee ka ha mara ebube na ịma mma nke alaeze gị. Alaeze gị dị ebighị ebi, ọchịchị gị sikwa na ndụrụga ndụ ruo na ndụrụga ndụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Mkpughe. Mgbe hụ eluigwe ọhụrụ n'ụwa ọhụrụ, n'ihi na eluigwe nke mbụ na ụwa nke mbụ agafeela.
oke osimiri adịghịkwa ọzọ. Ahụrụ m obodo nsọ ahụ bụ Jerusalem ọhụrụ ka o si n'eluigwe ebe Chineke nọ na-arịdata. Edozisiri ya, chọọ ya mma dị ebube, dịka nwa agbọghọ ọ gaje izute di ga-alụ ya. Wee nụ oke olu ka o si n'oche eze ahụ daa sị, lee obodo ọma nke a, n'ebe a ka Chineke binyere ụmụ mmadụ. Chineke ga-ewu ebe obibi ya n'etiti ndị mmadụ. Ha ga-abụ ndị nke ya. Chineke abịakwa bụrụ Chineke ha site ugbu a gawa. Aha ya bụ Chineke nọnyere ha. Ọ ga-ehichapụkwa anya mmiri niile dị n'anya ha. Ọnwụ agaghị adịkwa ọzọ. Akwa, iru uju na ọnụma na ihe mgbu agaghị adakwasa ha ọzọ. Ihe ochie dum agafeela. Onye ahụ nọ n'oche eze ahụ wee sị m, lee, ana m eme ka ihe niile dị ọhụrụ. O wee zi m ọzọ sị, deba ihe ndị a n'akwụkwọ, n'ihi na okwu ndị a kwesịrị ntụkwasị obi, bụrụkwa eziokwu. Okwu nke sebụrụ ụwa. Jesu kwuru sị, iwu ọhụrụ ka m na-enye unu, hụnụ ibe unu n'anya ka m si hụ unu n'anya. Anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị asọ nke Jọn dere. Mgbe Judas hapụrụ, Jesu sịrị, ugbu a ka a na-enye nwa nke mmadụ otito. A na-enyekwa Chineke otito n'ime ya. Ọ bụrụ na e nyere Chineke otito n'ime ya, Chineke ga-enyekwa ya otito n'ime onwe ya. Ọ ga-enyekwa ya otito ahụ ngwa ngwa. Ụmụntakịrị m, ọ fọdụrụ nwa oge ntakịrị mụ na unu ga-anọ. Unu ga-achọ m, ma ụdị ihe m gwara ndị Juu ka m na-agwa unu ugbu a. Iwu ọhụrụ ka m na-enye unu, hụ na ịbụ unu n'anya. Otu m si hụ unu n'anya, si n'otu ahụ hụrịta ibe unu n'anya. Ọ bụrụ na unu enwerịta ịhụnanya n'ebe ibe unu nọ, mmadụ niile ga-eji nke ahụ mara
na unu bụ ndị na-eso ụzọ m. Ozi ọma nke osebụrụ ụwa. Ka anyị si n'ozi ọma nweta mgbaghara njọ anyị. Oge Monday, Thursday, a na-asụ ụkwụ mandatun, anyị na-ekwubi ya n'ukwe. Iwu ọhụrụ ka na-enye unu, ka unu hụ onwe unu n'anya etu m siri hụ unu. Tata anyị nọ n'olili mbilite n'ọnwụ Kristi. Ụka were okwu ya na-eche anyị n'iru, and ihe ụka ji eche anyị ya n'iru bụ na olili mbilite n'ọnwụ, resurrection, anyị na-eri bụ maka ihe ịhụnanya ahụ Chineke hụrụ anyị sị na nwa ya bụ Jesu Kristi, ka anyị ji wee nọ n'oriri ya. Maka na ewezuga na Chineke were otu nwa ya nye maka mụ na gị, Jesu na onwe ya werekwa onwe ya na-enwere mmanya ọbụla wee bịa wee nwụọ ọnwụ maka ihe mụ na gị. Mbilite n'ọnwụ aka adịrọ, maka na ọnwụ na ọ chụghị àjà ịnwụ maka ihe anyị, ọ gara adị possible. Wee na-asị anyị n'ọkwa ife ga-eme ka ihe mbilite n'ọnwụ a na ịfụnanya Chineke adịrị na-aga bụ na anyị onwe anyị bụ ndị na-eso Kristi ga na-ebikwa ụdị ndụ ahụ. So tata isiokwu bụ fụ na onwe unu n'anya ka m si mee gịnị fụ unu n'anya. 1 John 4:8 si na Chineke bụ gịnị ịfụnanya. Onye na-afụ n'anya bi n'ime gịnị n'ime Chineke. Mana site na nwa ya bụ Jesu Kristi ka Chineke ahụ ji wee ka akara ịhụnanya ahụ n'ime mụ na gị, nke na anyị onwe anyị nweziri ike ịfụnanya even to the point iji onwe anyị wee chụọ àjà. Anyị na-anya n'ife ọgụgụ nke mbụ, anyị ga-afụ the apostles ebe fa gara ịgbasa ozi ọma nke ịfụnanya Chineke fụrụ anyị, the message of salvation, nke ndị Juu so che n'ọsọsọ ha. Mana mgbe ndị Juu bịa mebe nganga, ndị ụmụazụ wee tọnụọ chee ihu na Gentile community. Tata fa na-enye report ka ha si wee jee na ka Chineke si wee si n'aka ha wee mee gịnị wee lụọ amala ndị mmadụ nabata ozi nke ịfụnanya, ozi nke nzọpụta. Ife ọgụ nke abụọ wee gosi anyị mkpughe ụwa ọfụrụ na gịnị enigwe ọfụrụ nke sitere na amara nke Chineke. Mana n'ozi ọma dị asọ ka e gosipụtara anyị mgbe Jesu Kristi nyezere iwu n'ụwa, iwu ọfụrụ ka ọ kpọrọ ya. Mana anyị ma na Deuteronomy na Chineke nyere ụmụ Israel iwu to love God with all their hearts, with all their mind, and with all their souls, and to love your neighbor as yourself. So ọ bụrụ new na iwu ụmụ Israel nwetara n'aka Moses. Mana ife mere ife dịzi o ji wee bụ ụdị ọfụ bụ na Old Testament sị ka unu fụ onwe unu n'anya dịka unu si wee mee gịnị, ka unu fụ mmadụ ibu n'anya dịka unu si mee gịnị fụ onwe unu. Mana Jesu Kristi sezi na ọ bụ ka unu fụ onwe unu n'anya dịka mụ onwe m si wee mee gịnị wee fụ unu n'anya. That is the difference. And onye nwa mere ya o ji wee dị iche. And ihe mere o ji wee dị iche bụ ichighazi azụ wee jụzie kedu ụzọ ịfụnanya Jesu Kristi fụrụ anyị. Jesu sị na o nwere ụdị ịfụnanya dị ka nke a, na mmadụ were ndụ ya nye maka gịnị? Maka ndị enyi ya. Mmadụ nwere ike ịnwụ maka ndị akafa dị ọcha, maka bet will you be able to die for your enemy? Or the possible?
now the context ebe o ji wee kwu ihe abụ ebe ha nọ n'olili ikpeazụ akwụkwọ nsọ sị mgbe Judas hapụrụ mgbe Judas mee gịnị hapụrụ cheta na ihe mere nọ anọ n'olili Jesu sị na ofu onye n'ime unu ga-arara m wee mee gịnị wee nye Jọn asị ya ọ bụ mụnwa ndị ọzọ asị ọ bụ mụnwa ọsị onye ya na ya na-amanye aka n'efere onye ya ga-ewelu bred wee mee gịnị wee nye o si na ewelu achịcha mee gịnị nye Judas ekwensu mee gịnị banye ya n'ime o wee pụọ ọ pụwa gị ije lụọ ọrụ ka o jee kpọta ndị ga-ejide Jesu andị site na gịnị nsusu ọnụ so mgbe ahụ ọ pụsịrị ka Jesu nọ wee kọwasị ha na nwa obere oge unu agaghị afụzi m mụ na unu ama nnọzi mana ife m gwara ndị Juu ka m na-eme gịnị ka m na-agwa unu and ife afọ ọ na-agwa ndị Juu bụ true love ịfụnanya and ịfụnanya ọ na-ekwu maka ya bụ ịfụnanya mere involve sacrifice iji onwe onye wee mee gịnị wee chụọ àjà maka ife a dị in line with nkụzi ọ na-akụzi since love your enemies and pray for those who do what who persecute you fụ ndị ilo gị n'anya mana ndị na-ebuso gị agha ka ha gbuo gị mee gịnị kpebere fe ekpere mana ije na Old Testament ife asị bụ eye for eye tooth for gịnị onye mma agha ọla ịmagwara ya onye taa agha arụ ime gịnị ndị Igbo bukwu ya n'uche onye Igbo si na nwatakịrị gbara igbe tụọ gị mbọ gị gbolukwu igbo ji eme gịnị tụkwuo ya mbọ nke ya ndị nke ọzọ si na onye taa gị alụ ebe nwa n'ụzọ ha ihe nwana ị na-atị ya n'isi emera gịnị eze na ụbụlụ do me I do you God no go mee gịnị God no go vex mana Jesu si ebe ahụ wee pụta wee kwuwezie ụdị ịfụnanya a ga-eji wee mara anyị the hallmark of Christianity is this sacrificial and selfless love which Christ has shown to us. Ọ ya bụ ife dị iche maka na ndị ọzọ na-afụ ndị fụrụ ibe ha n'anya ọ dị eziokwu onye nyere gị ihe inyekwana ihe ama mgbe my father nwụrụ mgbe ahụ anọ m seminary so my brother mem secretary so ndị na-abịa ana m edekọ ndị na-abịa ana m edekọ emegide nsị ya ihe a na-ede of accountability ka ọ gịnị nyanwa bụ ndị ọkpara ọsọ mụ na ya fọ nke tọrọ nna nwụọna onwe na ihe mụ na ego na-eme ihe na ọ sị na ihe eji eme ya bụ adịghị ama ama enwe ihe mere echi elu ebute akwụkwọ aha nene mara ihe ndị ahụ ji wee bịa bụ and ama na ọ na-emewe mgbe ụfọdụ enwere ike onye kpọọ otu a nọ kịta Igbo community enwere ike a na-eme ife tinye ofu ihe na forum a na-atụ ụtụ anakọta ofu mbọsị ofu onye bupụta nke ya na ọ na-akpa anyị fọ nke a ụfọdụ ejechighị azụ ka eje nene ihe o merụ na mgbe nke gara aga so ọ bụ na that level ndị ọzọ na-eme ya ndị abụọ ndị ụka na-eme gịnị na-eme ya mana ihe dịzi iche na onye ụka na ndị anaghị eje ụka bụ na ihe akpọ olili pụzi ya ịkpọ ma ndị na-abịara gị ma ndị anaghị eme gịnị anaghị abịara gị ibi na ị nwere ike pụta n'ụzọ I could remember mgbe Buhari nọ n'ọchịchị o nwere ndị pụtalụ mgbe afọ maka ịma ihe anyị na ndị Hausa na-eje wee pụta wee na-ayọ ayịyọ na-ayọ ndị Igbo ayịyọ ndị be anyị gbatuo windo gbatuo ihe na moto gbatuo ya ọfụma si ya your brother is in charge go to Aso Rock and beg him money na ọ bụ unu bịara n'Igbo gbuchie anyị si na ya adịghị mma unu abịakwa na-eme gịnị na-ayakwa ya ayịyọ mana otu anyị bụ fada
anyị nọ na parish ịnọdụ ndị na-abịa bọsị Tuesday eji enwe ọfịs na Naija, onye bataruo a na-ayọ ayịyọ, ị na-afụchakwa ụdị ndị a ka a bịara ayịyọ, ihe asị anya nyapụwa maka na ihe na-ekwu otu aha, maka na ụfọdụ n'ime ha esigo na ịfụnanya ndị mmadụ gosi efa wee tọọ wee mee gịnị, wee je mewe ezigbo ihe malụ Chineke. Ụfọdụ n'ime ha na-atụkwuzi ụjọ ịna na be ha. So nọọ ya bụ ife dị iche na onye otu Kristi na ndị emeghọ gịnị abụrụ ndị otu Kristi. Ọ ya ka Jesu ji wee sị ha nnọọ ịfụnanya unu fụrụ onwe unu ka ndị mmadụ ga-eji mata na unu bụ ndị na-eme gịnị, na-eso ụzọ m. Ọ bụ ọkwa ụzọ nke ime Okonkwo, ọkwa ụzọ Jesu Kristi. Mana ọ dị difficult, o siri ike, mana anyị cheta na ọ bụ ịfụnanya bụ ihe melụ nna na nwa na mmụọ nsọ ka ha bụrụ ofu Chukwu na ibe ya afọ. Bụrụ ịfụnanya bụ nke Chineke wubere n'ụwa a mmerụ nwoke na nwaanyị ka fa bụrụ di na nwunye bụrụ gịnị, ofu ahụ. Anyị amarakwa na ịfụnanya ga-eme anyị niile ụmụ Chineke, maka na Chineke dị ofu, ọ dịrị ịbụọ. Ọ bụrụ na anyị abụghị one n'ebe a, ọ ga-adị difficult mgbe anyị ga-aga n'ebe Jesu Chukwu nọ ka anyị mee gịnị, ka anyị bụrụkwa otu. So n'ihe ọbụla ga-ebute nkewa na adịrọ n'otu, anyị ga-agba mbọ ka anyị mee gịnị, ka anyị wezuga ya. Maka ịfụnanya ka o wee tọọ, ọ ga-abụ ịfụnanya nwere mmụọ mgbagharụ, mmụọ compassion. Kedu ife a na-akpọ compassion n'Igbo dị? Obi ebere. Mmadụ nakọta ọ na-echezọkwa ihe ụfọdụ. Mmụọ obi ebere mmụọ umeanị dịka Jesu Kristi nwere mmụọ mgbaghara. So ụmụnne nna Chineke, na ajamisa nke ụbọchị tata ka anyị yọọ Chineke ka onye anyị amara ya, ka anyị wee nabata nkụzi nwa Jesu kụziri anyị ịfụ mmadụ ibe anyị n'anya. Ọ bụrụ jos ka anyị si fụ onwe anyị n'anya, kama na ọ bụ ka Chineke site na nwa ya bụ Jesu Kristi si wee mee gịnị, si wee fụ anyị n'anya. Ọ kachasị iji ndụ ya chụọ àjà maka mgbapụta nke mmadụ niile site na Kristi onye nwe anyị. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe n'otu Chineke nna jike niile, emere n'igwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa atọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya ma emeghị eme, ya na nna bụ otu ihe a ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na be eji Maria si na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontus Pilate, ọta ahụ ọnwụọ enie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ rọgo n'eluigwe na ọ n'aka nri nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe, ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esepụrụ na-etokọrọ ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu, ekwe n'otu nzukọ nsọ Katọlik na apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, ana m ata onye mbite n'ọnwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Chineke nna pụrụ ime ife niile site na nwa gị Jesu Kristi, igosiri anyị ka ịfụnanya gị si buo ibu n'ebe anyị nọ, dị na Jesu were onwe ya chụọ àjà maka mgbaghara na mgbapụta nke mmadụ niile.
na ntụkwasị obi anyị nwere n'ịfụnanya gị ka anyị na-echezi n'iru gị mkpa anyị dị iche iche ka nke ahụ ka nke mkpụrụ obi. Mmadụ ịnọ welite ọnụ kpee ekpere n'afọ anyị. Onye mere n'igwe na ala, inwe naanị ụlọ arịrịọ anyị. Dị anyị nụrụ arịrịọ anyị. Ka anyị cheta ndị ndu nke ụka popu afọ anyị Leo the 14th, ndị bishọp, ndị ụkọchukwu na ndị na-agara Chineke ozi n'ime nzukọ ya. Ka Chineke bawanye n'ime ha niile mmụọ nke ịhụnanya dị ka Jesu kụziri anyị n'ụbọchị tata, ka ha wee nwee ike na-enekwata igwe atụrụ arụnyefa n'aka anya, ka anyị nwa bụkwazị ndị ha na-elekọta anya n'otu ịfụnanya ahụ, na-erubekwa isi n'ihe nke ha na-akụziri anyị, ka anyị niile wee nwee ike iketa oke nke ịfụnanya zuru oke n'eluigwe mgbe ụwa gasịrị. Anyị ayọ biko dị nwe n'anyị, ka anyị natazi isi ati ezi mkpa ndị ọzọ anyị bụ n'uche. Chetakwazị Ezinne Dorothy Agwe, onye nke a na-ayọ maka ezumike mkpụrụ obi ya. Maria dị asọ yọbara anyị, Chukwu arịrịọ ka o wee meghere anyị ọnụ ụzọ nke n'igwe. Nne nke Chukwu dị asọ yọbara anyị, o Chukwu arịrịọ ka o wee meghere anyị. Chineke nna pụrụ ime ife niile,
onye jiri nwa ya chụọ àjà maka ịfụnanya nke o nwee n'ebe anyị nọ, maka ị chọrọ ịgbarapụ anyị ka igwe atụrụ na-enwere onye nche. Anyị na-ayọ gị ka ị nara arịrịọ na mkpa niile ka anyị ji bịa n'iru gị. Meere anyị ihe niile nke anyị ji ume a na-arịọ gị site na Kristi dị nwe n'anyị. Yọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụrụ ego asọ Chineke dị ike niile ịnara nọ. Onye nwe anyị site na aja nsọpụrụ nke a anyị na-eketa oke na-adị ire karịchaa n'ịbụ Chukwu nke ịbụ. Ị kụzierela anyị eziokwu gị, biko nyere anyị aka ibipụta ya na ndụ anyị site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu ka anyị ndị nwere Chukwu anyị ekene. O kwesịrị eze bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile, o sebụrụ ụwa ma ọ kacha mkpa n'oge ugbu a mgbe Kristi onye bụ Paska anyị na-abụzi ihe eji chụọ àjà, ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya wee merie ọnwụ nke anyị, bịa sitekwa na mbilite na ọnwụ ya nyeghachi anyị ndụ. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke n'igwe na-etebekwa oge niile n'ukwe na-ekwe.
nna anyị dị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka udo onye ndị a nso site n'ikwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ, nke o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara ndị anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agbụ ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị pụta n'ife ominke okwukwe anyị na-eme ugbu a, anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mmalite na ọnwụ gị. Nna, na ncheta nke ọnwụ na mmalite na ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bịa nanata ahụ na ọbara Kristi bụrụ otu si na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ ị gazuru ụwa niile, mee ka ịhụnanya jupụta ya. Gọzie popu anyị bụ Leo na bishọp anyị bụ Robert na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anụ ihe nke ebe gị, biko mere anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, ndị apọstụl na ndị nsọ gị niile, Fortunata dị nsọ, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Ụmụnna, ka anyị were ebere na onye nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu Nna na anyị nọ n'eluigwe. Zọpụta anyị, anyị na-arịọ gị, o Sebụ na-ajụ ihe niile. Were ebere anyị udo n'oge nke anyị si n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị webanahụ nsogbu niile. Were nchekwa dị nsọ na-atụ eme ka mbịaghachi ka onye zọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, egwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Enekwana anyị na njọ anyị, kama nekwasị anyị n'okwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke Osebụ adịrị unu mgbe niile. Nyerịta n'onwe na ekele nke udo.
ha nwere isi ọma bụ ndị akpọ n'oriri nke nwa atụrụ Chineke dị nwanne Jesus is risen, let's all sing. Praise to the everlasting King. Hallelujah, hallelujah. Praising songs is seraphim. Praising with joy cherubim. Hallelujah, hallelujah, hallelujah. On this most holy day of days, let us together sing His praise. Hallelujah, hallelujah. Raise joyful voices to the sky. Sing out your heavens to reply. Hallelujah, hallelujah,
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, site n'àjà nke nsọpụrụ nke a, anyị na-eketa oke na-adị ire karịchaa n'ịbụ Chukwu nke ịbụ. Ịkụzierela anyị eziokwu gị, biko nyere anyị aka ibipụta ya na ndụ anyị site na Kristi dị nwe anyị. Ka anyị nọdụ anyị. Utodri Jesu, second collection. Utodri Jesu, parish announcement. Next week, the second collection will be for Ascension offering. We count on your generosity. Thank you. May is the month of our Mother Mary. We invite you to join us to pray the Rosary every Thursday after the 8 a.m. Mass and at 7 p.m. bilingual. The annual Catholic Appeal Bishops campaign is in progress. Our goal for this year is $24,367. As of now, we have $4,790 in pledges. Thank you for your support. We will need $19,577 to reach our goal. Please help us accomplish it. Every donation is important. Please, envelopes are available in the back pews. Thank you. Catholic Charities of Brooklyn and Queens is offering free English classes. If anyone is interested, flyers are available in the back pews. Please be sure to read Father's letter in the bulletin and pick up the tablet newspaper. Utodri Jesu. Ndị nna, anyị misiri we didn't miss it, we just rescheduled our special blessing from last Sunday. So anyị ga-abịa nrazi here now. Ndị nna, come for your special blessing. Anyị kwesịrị ime last Sunday. Ndị nne were ọnọdụ. Ndị kwaya.
Otodri Jesu. Onye isi ndị nne. Otodri Jesu. Ndị nne mama. Ndị nne mama. Okay. Biko. Ndị nna papa. Ndị nna papa. Unu ahụ na ihe gosiri na ha bideji ụlọ ha enweghị ọgbaghara n'ime nsa ha. Ha jos na-aza ịmago ugbu a ndị nne aka aghọtara ebe ha na-eje kama na ha ziri m ozuzie unu. Ha si na ihe unu mere ha last Sunday na ha ka na-etete ụra nri ha riri last Sunday. In short, ụfọdụ si m na for 2-3 days na ha erighị nri maka ihe ha riri. Okay, biko ihe ọzọ ha zikwa m bụ na ha si na unu mete ha nnọọ ọfụma kama na the only thing bụ na ha mechie chọfụta n'ụbọchị ahụ bụ ụbọchị ndị nne na ha na-ayọ na next time ka ndị nna jishi ike were aka ha shie nri ahụ. Na ha mechie chọfụta na ndị nna jekwara jee contract kwa ụmụ nwanyị. And that day bụ their day. Those women, na-agbagharịkwa na kitchen. So we are looking forward for a day. Ọ ga-abụ ụmụ nwoke ga-agbagharị na kitchen ụbọchị ahụ pafụta kene ka irie once in 365 days. Ha na-asịkwa m gwakwa unu biko ụfọdụ n'ime ha si na ha enwetaghị breakfast in bed. Very tiny, maybe 2-3 persons in a hand with a breakfast in bed and massage. So, mana nri bosi ahụ unu gbaliru obere. But next time, if it is better, they will appreciate it. So, ụbọchị nke ndị nna will retaliate. And the way we will retaliate is that we will contract that food for ndị nna to cook it. Biko, anyị sị ka anyị kene unu, daalụnụ, kama unu cheta na unu nyere anyị envelope. Anyị mee envelope, ego shi anyị ahụhụ, flour shi anyị ahụhụ. So we only see no orange check. So we are still looking forward. And I am ihe only see no na Newark. Hey, but say ga bi were onye ọ na bruku igbe ya bịawa maka ọ dị ka ọ dị heavy. Ndị nna daalụnụ unu na-anụ anyị ọfụma mana unu nụwakwa better. We will be happy. Thank you and God bless. Okay, ndị nne, onye isi ndị nne ndewo. Ndị nne kwe onye isi ndị nna ọ bịarubo onwe anọghị agara ha. Yala a group of agara graduation. O nwere ike ịpụtakwa ebe but onye na-esotie na-enyere ya aka nọ here awụ Sanebo. And Sanebo gwa ndị nne nọ here. Agbasa ka unu bịa na parking lot. Bịa redeem the envelope ha.
enyere unu last Sunday. Otodiri Jesu. O nwere anyị na plan ime general meeting anyị ka anyị plan ya for the rest of the year. So anyị na-ele anya maybe on the 25th or we move it to the first week of June. So anyị ga-eme ka ama the exact day ma anyị fix here the date anyị ga-eme ya. Usually anyị na-eme meeting every second Sunday of the month. But this month, I missed here because last Sunday, that was the second Sunday, but I ain't got going to give me, but we need to have it soon so that I decide what we need to do next summer and then for the rest of the year. Otodiri Jesu. Birthday celebrant. Onye kere n'igwe n'ala aka ruo ntị na nyekwara ya. Amen. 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 Dekwara mmụọ gị. Otodiri Jesu. Well, Chika grows pizza for the kids, and Ogotekwe some drinks for the adults, and then near Siaga enwetu ụgbọ agaji wee ṅụọ the drinks. So agbasa anyị aga na parking lot.
Otodri Jesu. On when they were their anniversaries this weekend. Anniversaries. Is anybody worshiping with us for the first time today? Anybody here worshiping with us for the first time? Otodri Jesu. Happy Sunday. Thank you, Father Emmanuel. And thank you, our mass servants. The rest of the mass servants, please, from next Sunday, I want to see you here in front of the pew. That's where you're supposed to sit. Here in front. All the mass servants. If you are still a member, Otodri Jesu. Oh my God, it's fine. Otodri Jesu. If I am with a confirmation and I forgot it. If I get a special blessing here from Father. So turn way around. Amen. Amen. Otodri Jesu. Asụkwa nwere ohere a kene unu niile maka ịbịa anya na ndidi unu, kene onye isi, kene ndị nne. Mgbe a na-akọwa ka ihe si wee gara swik ọsọ mmiri na-agụsị nsị na emisie m nke a mana nsogbu adịrọ. Mbe si na ụzọ ọzọ ka ya abụ echi. So ana m ekene anyị niile na-asị na ọ ga-adịrị anyị mma n'aha Jizọs. Unu kwuruzikwa ọtọ, anyị agbasaa. Ndị gbara odibo, anyị na-ekene unu, daalụ na hinne. God bless you. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ.